Obi ebele m na ịfụnanya m nwere n'ebe di m nọ alapụtago m. O mesịrị m ife niile. Ofu nwaanyị sị m na afụlụ this guy. Na mgbe afụ this guy na o nwere akwa. Na mgbe afụ this guy na o nwere ụlọ. Na mgbe afụ this guy na o nwere ebe obi. Na ọ na-alalụ from one motor to another, from one friend to another. Even akwa oyi na-arụ na-asọ oyi. Na mgbe afọ this guy na o nwere ife ọ na-alụ o. Mana nyanwa, na ya amalite zụba afịa. Na ya amalite mebe ọfụma. Na ọnyanwa na-enye nne na nna ya nri ma ụmụnne. Until nya wee fụ this guy. Ọ sị m nne. Na ọkwa na ebele bụ ife kpujelie nso na this guy. Ya fụrụ ya na-asị, ọkwa nwa mmadụ be ha. Nwa mmadụ be ha. Ya neketi anya akwa oyigodu na ọ na-arụ. Ya wee baa afịa wee golie akwa, golie akpụkpụ. Si anya jee saa arụ. O wee chenji sie. Ọ sị m ọkwa ebe afọ ka akụkọ ya niile bidoro. Ya wee bido wee take care of this guy. Na o nwere ebe obi o. Na o nwere ife ọ na-alụ o. Onye bido chọbali ya ọlụ. Na-efidie, na-emelie everything ịgbagolu enyemaka. Asị nwa agbọghọbịa na-agba mbọ ndị di wee bido bịabalị ya be nne ya. A na-akpọ ya na di na-abịakwa na di na-abịakwa. Ọ sị m nne. Ya wee gwa ya wee sị ya na ya na-akwado ịnụ di o na di na-abịalị ya dị too much ka a gbachala ofu onye n'ụba. Nwa okolobịa adakwa na yọbịa biko. Si ya biko nye anọ na di. Ma ọ ya emesiela ife niile hapụ ya n'ụba onye ọzọ. Ya fall go in love with nyanwa. Ya biko ya ji Chukwu nọ n'eluigwe ayo ya ya nọbe ya. Na etu o si wee fịa wee pikie nye na ya fall go dipili. Ọ sị m nne. Ya pa ihe a sị mba. Na ọ ga-adụ ka a ga-asị na afọ nwa okolobịa pikie n'ụba. Na ya chọrọ ya wee je gwaba ndị befa gwasa ndị befa papa ya wee sị ya. Na mgbe ụfọdụ na nwa nza mapa na aja na ada amụ ife ọ ga-abụ ọkwa ịghọtago. Na mgbe ya nụrụ mama gị na ada eme ọfụma. But kafa na-abọ gbakọla aka ọnụ ife niile gaba agaba. Na ọ bụrụ na ị nwere ịfụnanya ebe this guy nọ gị nọbụ ya. Sị m ihe agwụ ya ike ya gwakwa nwanne ya nwaanyị magolu n'ihe papi ya kwuru na papi ya bụ ka ezigbo mmadụ. Ya wee kwa. Na ya sị na ọ nọ ọnọdụ ka ọnya nụrụ onwe. Na bọsị emele gị n'ọdụ ka bọsị a na-anụ adaeze. Ha ncha niile bụ na akpị ya ka o si o. Ịmagonu dutoni achọrọ ka ndị mmadụ fụtabi ya azị na ịmagonu nye wee bido pabanụ this man wọchibe niile maka na asị na ebe onye bi ka ọ na-awachi. Ewee mesie gị ya na ya na-abọ wee bili. Ya na-alụgwọ ụlọ na-akwụ ụgwọ ụlọ na-enye ya nne. Pịa anya dị ime o. Ịghọta na ka a na-ekwunye wee nweta this guy ọlụ. Na ọlụ ya nwetali ebe ndị a na-transfer fuel. Ịghọtago from one place to another. Ọlụ unugwa wee require engine. Nnekwu engine eji wele eme the pumping. Like kịta na moto pa fuel tọ n'ụzọ. Ọ destiny na amagolu engine afọ. Ya wee sị kedu ife a ga-eme. Ya wee gbachakọ ego niile ya nwe. Ọ bụrụ na ọfa ncha niile wee je gold engine bunye. Na na-achọ ndị na-alụ ụdị ọlụ achọ. Nwoke ebidokwe n'ọlụ ego bido bataba. Ịghọtago ego bido bataba. Ndị mgbafu na ya adụghị ime ya ma na-ahọsụ. So na nsogbu o nwezi n'ije ọlụ bụ oge ọbụla ọha ya keke mgbe ụfọdụ ọha ya tegzi olu anọkwala na-echi editin na-eli ego. Ya ebidokwa save ego. Ya ebido save ego si mba na ọ bụ na ya egotelu this man na obele moto. Ịghọtago ọ ga-aba akpọ onye ọlụ ka o bulu injinia donye na moto jebe ọlụ ojesi ọ nataba na ọ ga-akali ya mma. Ọ sị m nne ya ebidokwa savings. Ya agwụ ya nyanwa na-ewetakwa nwa obele nke ọ na-alụtata mgbe afọ. Fa na-abọ ịghọta na ama na ego ya weta ka nke ogbolo na-abọ. Ha wee tụkọ onye gotekwe moto bunye this guy. The man abụkwala odogwu. Ka dozie ime. Ọ sị anyị alụzi n'ọlụ na ị ga-abatabago. Ya kwụsị ife niile ọ na-eme. Ya sị ya ka ya na-ama ọ sị ya mba. Na o nwere ife a na-enye mmadụ n'ụwa anyị amanye. Kedu onye ama believe nwoke pick from nothing. Ya wee kwalụ. Wee mụọ nwa nke izizi ọ bụrụ nwaanyị. Ya mụọ nke abụọ ọ bụrụ nwoke. Ọ sị m nne di ebidozikwa n'oburu moto pụọ ma ya batara. Ịmara ife a na-agwa gị maka na mgbe egosiri moto pịa batago. A na-akpị ọlụ everywhere duto na ịfụ ndị na-alụ detin adụrụ izi. Ya fathers cars ndị na-alụ ya ndị ọ na-enye ego. Ọ sị nwoke akwụkwala ọtọ gbanwee o. Iwetezi ego okwu o.
o jesie mi abatana ịbata ya bụziala akụkọ afọ ịghọtago ya na-atakwa ife nke anya o ya na-atakwa ife nke anya nwoke a agbanwekwe ka ọ kwụsịgoli ọlụ onwezi ife a na-alụ nyelechakọ everything ọ sị bụ nne na ayọbakwa ego ayọba o na ayọbakwa di ayọba o na ekpebekwa ikpe kpechebe ọnụ ọ sị m ya kpọzi anya na fon ọkọlụgbogo ọkọlụgbede ya na-atakwa ife nke anya sị kedu ife a mere ihe a na greatest mistake ya mekwa ebu ime gịnị ije lechekọ ife niile nọzalụ n'ụlọ maka na mgbe a gwara ndị befe si ya na ọ dịrọkwa mma o mana for the period ị na-amụ nwa ọ bụrụ na ịmụsịa nwa you can start up something ọ bụ ịghọtago na o nwere onye chelu n'elu na o nwere onye chelu n'ala na nwoke ga-anọgide n'ukpu ya nwaanyị ọzọ ụna ama na this man gbanakwulu nwaanyị Abakaliki wee jee mee gie n'azụ na ụmụnne ya amaghị o na o nweghị onye mana o na ọbe nwaanyị a ka ọ na-eje atọgbọzi ọ pụzi ọnọ 1 week ọ pụzi ọnọ 2 weeks o jesie bata nwaanyị a na-akwa asụrụ ya akwa okponota akwa kponye nwunye esi anya sụọ ya sụọ ọ sị ya asụkatazie akwa anụnwa ya bịa kpogherizie akwa ya ga-asụ ya afụcha ihe dịka ihe nwoke nyụrụ n'akwa na-enenekwe ihe nke a sị mba na ihe a bụ ihe nwoke nyụrụ ya afụ ya izizi sụọ fụkwa ịbụọ sụọ ịgbagolu ya fụzia nke ịtọ wee sị mba na ya ma nso na ya ma ihe be ha na nwaanyị aka abụ ya wee kposi dị akwa wee jesie batasị akedo akwa ya wee sị ya na ya sụrọ bisaidi kedu ife bụ ihe a na-eju n'akwa ihe nwoke na-anyụ ka ezi ụdị omume bụ ihe a ọ sị na bifo nke eme na arụ adọrọ mami ya o wee sị anya na Aba ka o jeneta mami anya na Aba ka o jeneta mami ya na mara na ọchụchụ ka ọ na-achụ ya ya lụọ onye na ụmụaka nọ ebe afọ ba na-eto mami ya anya ya sị ha ma mmụzi nwa ọzọ ọ sị na ya chọzi na ụmụ na-aba ezugo na ya mụrụrọ na maka na ọnụgo nwaanyị ọzọ ka a gwaziri okwu akwa anụnwa ọ tụtụrụ fon kpa nwanne ya nwaanyị sị nwanne ya nwaanyị ya chikwe na-akizie na ife anwụnya na-akizie na ya ga-emezie ka ọ pụta ife na ya ga-emezie ka ọ fịa n'anya echekwa na egwuregwu okolo akpa ya jee nzawụ m n'ebe afọ bilio ada afụzi this man anya ego ụgwọ akwụkwọ mba ego nne mba ego ịkwụ ụgwọ ụlọ mba ọkwa nwaanyị isi anya kwụsị ife ọbụla ọ na-emedachi we take care of her ọ sị m nne nya ụwa kwụlọ ọtọ chaba red ọ sị m nne nye bekete akwa abalị bekete welu ofu mbọsị wee gbala ọtọ wee kpee ekpele kpesi ekpele apụta echie niile si na arụ adọrọ die n'ụlọ ọgwụ maka mgbe afọ ya nnukwu ya na nwaanyị ọzọ bi mana fe jidere na n'aka afọ ya tago ebe kpọọ ọnyanya wee gbalụ wee jebe lụzie fụ nwaanyị Abakaliki ka ọ na-ebe wee sị kedu onye bụ ya wee sị gị nwa kedu onye bụ na ya bụ nwunye nwoke ọ sị mba na ọnya nwa bụ nwunye nwoke fana aba azọbakwa na onye bụ nwunye nwoke ya wee sị na ya mara onye n'ezi anya fụzie akpa di eji apa ego ka nwaanyị gbaa n'ukwu wee na-asị na onye bụ di na ya mara onye ya bụ ọ na-amasị the shockiest thing nụrụ na this very story na nwaanyị Abeke enwego ebe ọ nụrụ di o mụọlụ the man ụmụ na-anọ wee hapụ die wee bịa wee kwochelu this guy o wee jee mee gie kpọlụ ndị friends ya jee mee gie na-agwaghị ụmụnne o na ebe afọ ka a nọ wee kpọpụ ụmụnne sị na anụkwa na nwanne ụlọ nwoke anụgo nwaanyị ọzọ fasị na ebe na fa nụrọ na o nwere onye ọgwa ọ sị m nne n'ike kwụọla ọtọ gwa ya na agụụ na-achọ ka ọ narị ụmụaka ewee jejuo esi na ife anụnwa na-eme di ya gbara aka kama na ejiri ego ya ga-ejikwa wee gbaghalị wee jee gbala ebe ya ga-esi wee bido ịghọtago nwaanyị amụsigolu nwoke ụmụ ịnọ ka ọ na-anụ wee hapụ nwunye iju ọnyanwa ọ sị gị eni achọkwuru nwa na maka ya ka ya ji wee hapụ nwunye gị si ya kwụsị ịmụ nwa o nwunye gị gwara ya kwụsị ịmụ nwa na ịchọrọzi a na-ayọ gị ayọ na-ejide gị na-ayọ gị bịa ka ịtụba nwunye gị ime ụjọ una funu gị ife ka ọ dị ụta this lady sem na ụmụnne uche bụ nwanne nwaanyị emegide gị ike kwụlụ ọtọ gwa ya na ife a na-ayọ ụmụ Igbo biko na-agba na-emego misteki o na ife ọbụla mmadụ ga-emeli kịta bikos na shishi tọlọ na ejiri na ego ụgwọ na agwụgo ka a na-akọla anyị ife a landlord wee sị na ọ ga-achụpụ ya osi biko na ya na-ayọ na ya na ọka o na ọ bụ n'ọlụ ka ị ga-enye na o nwere ife nya ama nlụ na o nwere ife nya ama nlụ
ọ bụ n'aka ego ka ị ga-enyelie gị biko na o nwere ife ọbụla ị nyelie nye ama nji wee bido sọntịn ị ga-afụ anya na nwanne ya nwaanyị nọbe die wichi bụ nke na-enye aka na onyegide gị aka ike kwụla ọtọ gwa ya duto na mamafa arụ esiri ike ndị nwanne ya nwaanyị a na-enetekwe mamafa. Biko na ụmụ Igbo, amụrụ m ife m ga-ekwu mgbe ụfọdụ na-akọ akụkọ dịka ihe na-eme na fim, mana ị chọọ ịma ma akụkọ m na-akọ ọ bụ eziokwu like this woman now, ọ bụ na ịchọ inyeli aka m ga-enye gị nọmba gị na-ekwu, ọ bụ na o metụta gị n'obi inye aka biko gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu nwaanyị aka iji ma ife ọ ga-eme ma nyekwazalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.